Good evening. Mgbede ọma, ụtụtụ ọma, ehihie ọma. It depends on where you are listening from. Biko nụ, ekene m unu, mmụ Igbo njem ọnụ. Ekene m unu, ndị be anyị. Onye unu n'anya mụ ọnụ. Tata, onye m kọwa ọfụma. Ndị Igbo na amụọ n'ọgbụlị, ewu amụọ n'ụdọ dị n'ụlọ, okenye nọrọ na-ene anya ụna. Ofu n'asụsụ Igbo tụrụ n'inu sị n'ive okenye nọ na ọdụ na ana wee fụ na ọ bụrụ na nwata ligolo n'osi na ọ pụrụ ivu ya, ọsọgode ya gbago enu na ọ gaghị afụti ya chacha. Ma tata na okenye na-aligolo enu osi, enu ọjị, ma o zuru ifu ive nwata dị na ana na-alara ụla wee fụzia. Akpọkpọ ụbasa ego orumili alụ na-eme okwu ekwuru sị na alụ gba arọ na ana ọbụla omenala. Mgbe ọbụla arapụrụ ife ọma na-eme wee mebe ife ọzọ, ọ bụgola alụ. Ma agbụ ya nkịtị, opuo ome, opuo nkwu, ọbụla omenala. Maka na ive emebigo. Ilesigo n'isi wee ejụba ajụjụ sị ọ bụ na nwa Mgbeke amarisi akpụ ka ọ na agụba adịghịzị nkọ. Ọkwa okwu a ka anyị na-ekwu. Ngị, mụ, nwanyị ọbụla kachasị n'ime NiGeRiA, onye ọbụla agba nkịtị. Nụlụ nwanyị mụ ụmụ na-azụ ụmụaka ya nli apụta ọvụ ive na-eme tata, ọ sị na ọ dị ya mma, na-enwe anwụli n'ime, na-akwado ndị na-eme ihe ọjọọ na obodo. Ọ bụkwa na ive uvele, buli ive ọchị, bukwala ive mwute,
dịrị obi onye ọbụla bụ obi onye Igbo. Bụ isiokwu tata. Egere m ntị na redio Biafra nke Maazị Ike Peter nọ na program ya tata n'ihu uruchi na ọrụ na-ekwe kwuru okwu mmụọ m wee ebe akwa. Ebele m akwa alịlị, enwere m mwute, o metụtara m n'obi, mana amarozi m maka onye ọzọ bụ onye Igbo ọzọ nọ n'ebe dị iche iche igesie ụdị ọkpụkpọ akpọrọ n'ekwentị mgbe Maazị Ike si ili ọkwa na ọnụ ka abụrụ anyị ka ọ bụ na anyị nwa ji aka anyị wee metụ ihe eme anyị. Ebe ọbụla nọ a na-asị n'Igbo afụrụ onwe fa n'anya, mana mụ bụ onye na-ekwu okwu ekwetara na Igbo afụrụ onwe fa n'anya tie n'oligo wee lụọ oge a ihe ndị dị etu a na-emesi n'anya m na-abụ nji anya m na-abụ wee na-afụ ife na-emegasị nne mkpamkpa na-akpagasị nne onye Igbo negodu NiGeRiA. O nwere onye ya sị m na ọ watarazi ụdị ụgbọ aga. O nwere onye bụ nwata Igbo ọbụla gasị m na ọ mara ihe na-eme anyị n'ime Naịjirịa. Kere ihe anyị ji afụ ife ọjọọ wee gba nkịtị maka na o metụtara, o nwere ike ọ bụrụ na gị na onwe gị na o metụtara gị, maọbụ na iji maka ego nwee yala ime ihe ị kwesịrị ime, maọbụ yala ikwu ihe ị kwesịrị ikwu n'ọnọdụ ọbụla ị nọ n'ime. Akpọrọ gị Governors of Assembly member, ihe ọbụla ọnọdụ ọbụla n'ụdị ọcha ọbụla ịfụrụ onwe gị nọrọ. Ihe ị na ebe a bụ na afụrụ gị dịka onye nwere ike ikwuchitere ụmụnne gị ọnụ ha. Ọ bụrụ na abịa ka emesie ya ike na gị bụ onye ọhaneze fụ wee sị na ọ bụ gị bụ onye kacha mma na ihe ndị niile nọ n'ọnọdụ, na gị bụ onye ha hụrụ ka mma ga-anụchitere ha ahịa ma kwuchitere ọnụ ha n'ebe ha na-anọrọ, maọbụ n'ebe ọnụ ha na onwe ha na-eluro n'ọnụ okwu. I wee bụrụ onye nọ n'ọkwa dị etu ahụ wee bụ ife na-eme ụmụnne gị, ọ bụrụ sọsọ na ịhụrụ ihe na-eme ụmụnne gị gba nkịtị, mana iso na-akpa nkata ka e wee nwee ike wee megide ụmụnne gị ma mesie ya ike. Na o nwere ihe gasị m na ha amaghị ihe na-ebute ụmụ anọchite anya anyị na gọọmenti etiti maọbụ na gọọmenti nke steeti. Ha bụ anyị na alụ Igbo ọkwa na maka na a sị na o bido tata maọbụ o si na taa dịba mma
na ọ dịwala gboo mana ihe emebigokwa maka na o nwere ihe ga-eme tata ka e nwee ike kpọnyite ndụ ụmụnne anyị ndị nwụrụ anwụ anyị nọ n'ime ya na ọ bụrụ sọsọ na Naịjirịa nọ n'ụwa na anyị gbasara ụwa niile mba ụwa niile ebe ị ga-afụ ndị o nwere onye na-ekwutere anyị ọnụ anyị a ga-eme anyị ihe niile ma anyị aje dịka ndị oru o nwere ị ga-anọ n'ụwa na-enwere ebe o si bịa na o nwere onye na-asọli ya anya maka na mmadụ ka eji asọlụ mmadụ anya abata n'ihe mmadụ niile obodo mmadụ ka eji asọlụ ndị anya ọ bụrụ na ị nwere obodo o nwere onye ọbụla ya asọlụ gị anya n'ụwa ị ga-agwa m na a ga na-eme ndị United States of America onye ọbụla si na US a ga na-emesa ha ụdị omume na-emesa anyị bụ ndị Igbo n'ụwa niile tata maọbụ onye bụ onye Israel ọ dịghị ka a ga na-emesa ha ụdị omume na-emesa anyị bụ ndị Igbo tata na mba ụwa maọbụ onye Britain ma ọ bụli na onye Ghana ebe a ọ dịghị ka a ga na-emesa ha ụdị omume na-emesa anyị bụ ndị Igbo and Biafra as general ụdị omume na-emesa anyị tata a ga na-emesa anyị nya a ga na-eme etu ahụ ụdị omume ahụ na ozi wee mepee anya maka na ụfọdụ n'ime anyị alarabago ụla anyị ekwetego na ihe ọbụla eme anyị dị anyị mma anyị amazi kwule na anyị nọ na-ata afụfụ anyị amazi dịkwule nke bụ iru ihe n'ụdị ọbụla ọ sịrị dị anyị kenele Chukwu anyị na-eche ezi echiche gbasara ndụ anyị bi n'ụwa anyị na-eche ezi echiche gbasara ihe anyị nwere ike imepụta n'ụwa nọ na ya nọgọrọ ọnọdụ ndị bụ oru n'ụwa anyị nọ n'ime nwa amadi abụrụ onye Chineke zipụtara wee mepee ọnụ wee gbasa ozi ọma nke Chineke a ga-esi chọọ ịbịakwasị anyị na ihe ndị dị iche iche na-abịa ka adakwasị bụrụ na esi na ọ bụrụ otu ahụ gị nwa bụ onye na-ekwu okwu nọ ihe ndị a niile na-eme kemgbe ahụ ka eri afọ niile ihe ndị a niile si eme na-emegasị ịgbalị nkịtị ikwuru okwu ịkwara ụkwara ejurọ ndị na-eme anyị ihe na-emegide anyị kere ihe anyị mere ha ma onye apụtago kịta ọ bụrụ na ọ bụrụ unu ga na-akwadie gbadesie ya ụkwụ n'azụ ma okwulu nke ọma ma okwulu nke ọjọọ unu kwụnyesiela ike dịka ndị Fulani na Naịjirịa tata anara ekwe mana ndị Igbo mere mmadụ na-abịa si ha isi kpụta ya ka egbuo onye kere ihe ọ ga-abalị gị ụdị ọnọdụ ịnọ na Naịjirịa tata ọ masịka gị ịbụ ihe kpatara na a na-asị n'iwu bụ na a ga-abụ ofu Naịjirịa na anyị na-abịa
ma anyị si na anyị nọ n'ọnọdụ ọchịchị onye kwuo uche nke a kpọrọ demokrasi, na anyị nọ n'ọnọdụ constitution nke Nigeria mere ka anyị ghọta na anyị ga-enwe ike bilie mgbe ọbụla sọrọ anyị si na mmegbu na-emegbu anyị adịghịzi anyị mma, na anyị chọrọ obodo nke aka anyị. Kedu ebe o si nwee bụrụ alụ na nwa amadi bụ Maazị Nnamdi Kanu bilitere ma malite ije kwuba okwu gwaba anyị nke n'ihe na-eme tata, ọ bụrụ na anyị bụ ụmụnne bụ ndị Igbo ite ịkpa nkata ka e ga-esi nwee megide nwa amadi a nwanne anyị ụwa, ka obodo ọbụla anyị batara nwee mmalụ na o nwere ndị nwee ewu a na onwe ndị nwee ihe ewu na-ata ka ntabili ndị nwe unu bụ ndị nọ n'ọchịchị, ndị nọ na ọchịchị, ndị kpefa ndị okenye n'ala Igbo jụrụ ajụ na ya si na imesi anyị ike bụ ihe manara unu. Ịnala ego bụ na ilie ego dị anyị nwee bịa ụwa, ego ga-adị anyị nwee na n'ịnala ego nwee le ụmụnne gị bụ ihe ka mma. N'ịkpọta ndị eke, ndị uwe ojii na ndị na-egbu mmadụ ka ha bịa gbu ụmụnne gị bụ ihe dị unu mma. Nwee jụ ụmụ Igbo ọzọkwa, igbu oru na igbu odibo ọnya bụ ihe manara anyị, maka na okwu onwe afọ Igbo ọbụla na-eche ma bụrụ ihe na-eli ihe nli na arụ, ma bụrụ ihe na-agbakasị ya arụ na ọnọdụ na nwanne yiri jenta tụnyazili tụọlịa nwee sịkpa nwanne dịzi ka ọ na ụkwụ nwanne dịkwa malụ na kere ka anyị ga-asị bụ mmadụ na-esi mmụọ mmụọ. Mmụ Igbo ajụjụ ka m na-ajụ, ị ga-afụ mmadụ ọ sị gị na ka IPOB si eme ihe nke ha ekwesịrị ekwesị, na nyanwa na onwe amaghị ihe ha na-eme. Ngwa gị onwe gị kere ihe imelụ, ọ pụtara na ịmara ihe anyị na-agabiga na Nigeria tata na anọ mba ụwa niile, ọ pụtara na ịmara ihe chetakwanụ na ịbụ oru na 2023 n'ebe anyị nwere ibe niile na ozuzu oke na ana anyị na-ayọ ndị anyị ka amala ihe, ndị anyị si na anyị ka amala ihe o, maka na ebidogo m ndị Igbo nne na anyị ihe a bụkwa na nwa na-ekwe nwa ekwetara ozi ma chacha anyị amarụkwa ihe uche atọkpọrọ anyị n'uche. O nwere ihe anyị marụ, maka na ebe onye Fulani si na ọ mara ihe, onye Fulani si na ọ mara ihe,
ga-na-enwepụta atụmatụ nke anyị ga na-esonye n'ime. Asị anyị gbuo nwanne anyị gbuo. Asị anyị nwee anwụlị na ejidere nwanne anyị nwee. Asị anyị nala ego ka anyị wee lee ana anyị lee. Asị anyị mee nke anyị mee. Keruo ihe ọ pụtara na anyị malite n'ime. Ha kpa nkata megide ndị be anyị. Anyị solu, anyị sonye, nwee kwụsie ihe ike n'azụ, nwee solu ihe na-emegide onwe anyị. Ụmụ Igbo anya sakwanụ. Iwe Chukwu na-abịa o. Ihe anyị na-eme na iwe Chukwu na-abịa maka ndị ga na-eme na-enwe anwụlị. Ụmụ Igbo ndị aka ha dị ọcha, ha ebegokwa akwa ọfụma, va kpọkwugwekwa Chukwu ha ọfụma, sizia na-asụkwa Chukwu anọkwa ya ka ihe ndị a na-eme. Ya bụ ọ bụrụ na ihe ị na-eme adịrọ mma, na ọ bụ na ị sonyere n'ihe ụmụnne gị na-eme, na ọ bụ na ị kwadoro ihe ụmụnne gị na-eme, wepụkwa aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ime Naijiria kere ife kpatara, ana m ajụ ajụjụ a, kere ife anyị ji anwụ na-ele ụmụnne anyị, na-egbusisi ụmụnne anyị ka anyị wee bụrụ otu Naijiria. Onye nke ga-ege ntị n'oge ọdịnihu, ana m ajụ kere ihe kpatara na anyị na-agba gidigidi, na-agba nịkanịka ka anyị wee bụrụ one Naijiria, na-egbusisi onwe anyị. Kere ihe nabigala anyị ịkwado ihe nnwere onwe nke anyị na-ekwu na ndị Igbo amazi onwe nwee nwe ike mete ndị negala ụmụnne anyị ka esi egbu ha, ka esi akpụrụ ha, na-etinye ha n'ụlọ nga dị iche. Ụfọdụ wee chọta anya bụ ewu ojii na efifie tupu abalị ada, tupu ndeli ada. Chetakwanụ na onye ji mmadụ na ana ji onwe ya. Gbuo dike mgbụsị ọgwụ achọkwa dike. Gbuo dike mgbụsị ọgụ a ga-achọkwana dike achọ. Ọkwanụ mmadụ ka eji asọlụ mmadụ anya. Ọkwa onye a eji asọlụ anyị anya ka unu kpagidere nkata wee kpalie nye n'aka ndị Naijiria, maka na o dolu m anya ma kwe m nghọta na aka onye Igbo dị n'ihe nkata ọjọọ akpọrọ wee megide nwa amadi ya bụ Maazị Nnamdi Kanu, nke onye isi IPOB, Indigenous People of Biafra, nke onye isi ndị Biafra. Amale m na onye Igbo na aka ya dị na ya, mana ọ gara adịla onye a na mma. Onye ahụ ga-ajị ya na wee zere mmiri, ga-egbu ya, agbu ya n'ebe ọ na-alụ ụla. Ọ ga-anọ ndụ ọnwụ ka mma. Ngị bụ nwa afọ Igbo ọbụla na-akpa nkata ka e wee na-egbu ụmụnne gị, ị ga-anọ ndụ ọnwụ ka mma. Ị ga na-eku ume, ị na-ayọ bụ na ịda n'ọya. Ụmụnna gị ga na-agbalị gị ọsọ, ụmụnne gị ga na-agbalị gị ọsọ. Ebe ị nwere obi wee kachie ntị, na-esinye ọnya, na-amanye mkpakala n'ụzọ, na-esinye ọnya n'ụzọ nwanne gị si aga, ka onye nwee magidie, ka anya bụ ọnya nwee magidie, maka na ị chọrọ ka ụmụnne gị nwere onwe ha, maọbụ na ị chọrọ ihe ọ na-ekwu. Unu a ga-amụtakwa ihe. Achọrọ m ka unu mụta ihe. Okenye ụmụ duru ndị okenye ndị Yoruba kwunye ndị ma ndị nọ n'ọkwa dị iche iche kwadosiri ihe ha
agbayara na ha nọkwa n'ọchịchị onye nke ya na-emesikwa ike karịa unu bụ a na-achọrọ unu bụ n'anya n'ụwa niile na ndị vakpo ndị bandit na Fulani herdsmen bụ Fulani terrorist ka ndị nke fa na-ekwere ka akpọ ha terrorist mana unu gbara nịka ga-akpọ ndị nkunu terrorist bụ ndị na-ekwu eziokwu ihe na-eme n'obodo ha jiri egbe ha jiri mma sọsọ na ha na-apụta na-ekwu ihe mwute na ihe ekwesịrị ka enebanye anya na ihe mmegide nke ka enwee nwe ike nwee gbuo ha. Onye kwuru na-eme onye ji mmadụ na ana ji onwe ya. Cheta na anwụ na-ama oru ama onye nwe oru ọ na-ama onye fie nara emetie ka anyị bilie ni nwee nwere ofu obi ofu ọnụ n'ofu obi n'ofu okwu nwee sogide nwee kwado okwu nwere onwe nke anyị na sọsọ ya bụ olileanya anyị nwere nke dolo ewu na ọkụkọ anya sọsọ ya bụ olileanya onye Igbo nwere ọ bụrụ ihe ayọ ka enwee bụrụ one Nigeria ọ bụrụ ịga gbuo ụmụnne gị ka enwee bụrụ one Nigeria ga-enye anyị olileanya nke anyị ga-eji nwee nwa ọnwụ na ndụ anyị ịma na ọ dịrọ possible ịma na ọ bụrụ na o nweghị ihe ọjọọ imeli maọbụ okwu ọjọọ ikwu nwee kwugide ha bilie tata nwee bịa ya ọba ayọ maka na iwe nwanne na-eluru n'ọkpụkpụ ma gị cheta na ọ bụrụ na igbuo mmadụ na ọ bụ na aka gị dị na ndị na-egbu akakwa gị mma na iwepụla aka enwe n'ofe maka na ndị ahụ egburu egbu agaghị adịkwa ndụ ọzọ ma ụmụnne mmadụ ka ị na-egbu ihe a di mmadụ ka ị na-egbu ihe a nwa mmadụ ka ị na-egbu ihe a nwunye mmadụ ka ị na-egbu ihe a nna mmadụ ka ị na-egbu ihe a nne mmadụ ka ị na-egbu ihe a ọ bụrụ na unu fụrụ ndị Fulani herdsmen na-abịa na-eme ụmụ nwanyị omenike na-egbu ha ka na-egbu nama na-ebe ha na-egbu ụmụ okorobịa unu nọ bụrụ okenye ọkwa na okenye bụ anụmanụ ka unu bụ unu okwu unu si n'unu n'ọkwa nke na-akwanyere ugwu unu ekwuru okwu ọkwa na alụmanụ ka unu na-alụ alụmanụ a ga-egbukwe n'unu nwepụkwa na aka enwe n'ofe iwu Chukwu na-abịakwa maka onye ọbụla na-emegide nwa afọ Igbo nke aka ya dị ọcha iwu Chukwu na-abịa bilie na ụmụ Igbo ka anyị ga-akpọpụta na nwa amadi a unu lalị ma ịla ya n'ụlọ mkpọrọ maka na unu cholu na unu lolu na ọkwa nnekwute asị nke a na-akpọ capital no capital lie from the pit of hell. Onye mara asụ nya sụkwa n'odo nya sụọ n'ikwe ọ bụrụ na ị mara asụ sụkwa n'ala maka na onye na-eche na-echere bilikwenu ka anyị kwube n'okwu nwere onwe
nke kachasị mkpa bụ ka akpọpụta nwa mmadụ abụ Maazị Nnamdi Kanu, maka na iwu Ochukwu na-abịa na onye ọbụla nọ na-ekwu okwu ka enwe megide ya maọbụ na-eche echiche ka emegide ya, ngị bụ onye si na ọ mara eme na ọ nara emetie keri female ụmụnne gị, keri female ndị obodo gị. Unu bụ ndị afọ nsị, afọ ego, unu bụ ndị ọjọọ, unu kpagotu ego unu na unu gaa na Abuja, unu anara common ụzọ nke dị na ana unu anara edozi ọfụma, unu dị ebe a kere ụdị onye ọchịchị wee ga-ebi ke megide unu. Ndị dị etu a ga-egide unu, ndị na-afụ nwa na-ekpuchi anya maka na ọchụ nwa ọkụkụ nwa ada, nwa ọkụkụ nwee nwa ada. Ọkwa ọfọ ka anya saa unu, ka anya saa unu ụmụ Igbo. Eji m ọla na ndị musician anyị, ndị musicians anyị, ndị na-eme unu nwesịrị ọkwa kwesịrị ukwu unu na-agbasa ozi nnwere onwe nke anyị. Unu bụ ndị gbalị nkịtị na-enwe anwụlị na awa Nigeria. Unu enwere obi mmadụ, ekwensu ka unu mma. Unu bụ ndị dị etu a, ekwensu ka unu mma. Ndị pastọ, ndị reverends, ndị bishops, ndị whatever, ndị ọdịnala, ndị ichie, ndị ọzọ na ome unu na-eme na ekwensu anara eme ụdị ọma. Ọ bụrụ na omume unu na-eme ka ekwensu mere, Chukwu agaghị ekwe ka ụwa ka dị. Ọ bụrụ ọsọsọ ịchụrụ ati ya na ana, mana kata mana Chukwu agaghị ekwe ka ụwa dị. Afọ takwala unu mmiri, afọ jọkwala unu njọ. Mmụ Igbo afọ jọrọ unu njọ. Kedu ka unu si afụ eziokwu gba nkịtị? Unu na-emegide nwa mmadụ Maazị Nnamdi Kanu bụ na o mere gịnị? Ka ife o mere unu ọ tabili ome ojii unu, ka ife unu ji asị ka ekputi ya gbue na-enu na ayaragolo ya nye n'aka ndị ile ji akpọpụta na ya. Maka na unu akpọpụtazi ya na ife unu ga-afụ ga-akali ife unu nubel. Onye mara asụ ya sụkwa n'odo, onye na-amazi asụ ya sụwa n'ala. Ovu mgbu okwu ma onye chọja nweli ya, ma n'eziokwu ka m na-agwa unu, nwafọ Igbo ọbụla nke na-esonyere n'ihe na-eme, ma ibu musician, whatever, ibu pastor, ibu reverend, ibu bishop, ibu onye ọdịnala, ibu nwa dibịa, ibu igwe, ibu nze maọbụ ọzọ, onye ọbụla ibu gọvanọ, ibu sinetọ, ibu house rep, gbankịtị, inwe gbankịtị n'ihe na-eme, ịyalikwa eziokwu, ị ga na-akpa nkata ka emegide ụmụnne gị. Shame on you. Ihe ga-abịakwute gị, ọnwụ ga-egbu gị agaghị egbu gị ngwa ngwa. Ọnwụ ga-egbu gị ga-arapụ gị. Ị na-ele ule na ndụ, arụrụ a na-agbakpọ gị na ndụ. Iche maka na ndị emega anyị ajọ ihe. Ebe a ka m ga-abịazi wee gwazi unu ụdị ihe mmebi ịnọ n'ala Nigeria nwetara anyị n'ala Igbo. Ife mmebi o nwetara anyị, mana okwu nke a
gadị na ọgọ ọzọ m bịara. Chetakwanị na onye na-ekwu okwu bụ nwa amadi ọnọchie Heavenly Son. Ana m ayị unu si unu ụmụ Igbo ka anyị nwelenu kịta oge dịka ọka dịtụ obele nwee tụba ewu ojii ada na onye na-amara ebe mmiri si nwee bido ma bịa agaghị amakwa ebe ọ ka anyị bilienu nwee jee bilite. Onye ọbụla nwere ọkwa ọbụla ọ nọ, onye ọbụla nwere ọkwa ọbụla ọ nọ, wee kwuo okwu ọma, wee gbasa ozi nwere onwe anyị, wee kwuo okwu ka e wee rapụ Maazị Nnamdi Kanu n'ụlọ nga nke ọ nọ n'ime, ka arapụ ya aka na ọnwa mmadụ o nwere ife o mere mmadụ. Ọkwa maka mụ na gị na-abụ ka o ji eme ihe na-ata afụfụ niile ọ na-ata. Mụ na gị na-abụ na-enwere ihe anyị pastalụ, na-enwere ihe anyị nwere. O nwere ihe na-anabighị ya ịna na Britain ebe ọ nọrọ ebe a forever ya na ndị ezinụlọ ya nọrọ ebe a na-enwe ọrụ onwe ha ọnwụ. O nwere ihe ga-agbasịta ya, nwee ihe gbasatara ya, nwere ihe gbasara ya na ụdị afọ ndị nne anyị na ndị nna anyị na-atagasị na village na n'obodo anyị dị iche iche. Ma o wepụtara onwe ya agbara na ọ bụgodu a citizen na Britain, ọ bụ a British citizen, wee wepụta onwe na ma ha hapụrụ ya bụ ihe wee sị ka ọzọ mụ na gị inwelụ na-agbata ọnụ ego ị ga-eji nwee ego na-akwụ gị dị akwụ ụgwọ ụlọ ọfụma. I nwere ego iji azụ nne gị na nna gị nri, ịpụta ị na-akọ chọọ mmalụ kere ụka Naijiria si wee mete gị mma. Chetani Naijiria ọnwụ n'ebe onye ọbụla, maka na ọ bụrụ na ndị be anyị nọ na Naijiria wee nwụọ ihe lụrụ 5/5 million, anyị ka nọrọ tata wee na-afọsụkwa onwe anyị ịnọ n'ime Naijiria ahụ. Mata na nsogbu dị, mata na agwọ dị nọ n'akịlịka, mata na mmiri abago n'opi ụgbọgụrụ. Ya bụ na Naijiria pụtara ọnwụ n'ebe anyị nọ. Naijiria apụtara ezigbo ihe n'ebe anyị nọ. Amara m ka ga-esi nwe na-afọ ọsụ anyị, ma asị m ka m nweta okwu a na njedebe. Ọ ga-adịla anyị na mma. Onye ka na-ekwu okwu bụ nwa Maazị Ọnụchi Heavenly Son. Biko ị ga na-esonye m na Facebook, ị ga-enweta m na Twitch, ije na Instagram, ị ga-enweta m na Instagram, ije na Twitter, ị ga-enweta m na Twitter. Ị gaa n'ebe dị iche iche, ị ga-enweta m ebe ahụ. Ka anyị kwadonu okwu nwere onwe anyị na-ekwu, maka na onye na-eche eche na-echere onye ọzọ. Onye be ya na-agba ọkwụ anaghị achụ nta oke. Ka anyị rapụ na ịgba ama megide ụmụnne anyị. Biko ayọ ka nna ayọ, ka anyị nwele niile anyị wee gwa eze anyị ọnụ. Ofu ngwa okwu ezugoro nwa amalife. N'ebe onye nwere nne nọ, ebe onye na-enwere nne nọ na-amụta ihe bụ ebe onye nwere nne nọ. Dịka si n'aka nwe mụta ihe nọ ụzọ nke nwefa na-eme n'ime, n'ebe ndị mfesi nwee kwụnyere ha, nwee kwado ha fa nwee na-eme ihe ọ na-aga ya n'anya. Na ndị Fulani ọ dị mma ma ụmụnne ha na-eme ezigbo ihe ma a na-eme ezigbo ihe. Ụmụnne ha na-egbugodo fanwe na onwe fa chọrọ ịma ma ha kwadosiri kwadosie ya ike, onye kwuru okwu ọjọọ gbasara ha. Kedu ozi maka ngị bụ onye na-emesi ike, ngị bụ onye bụ na-agbasi anya bụ egwu n'ukwu gị ka a na-ana, inwe bịa nwee na-akọta ụmụnne gị. Ọkwa alụ wepụkwa aka enwere ofe.